Want to know what's up and what's not? What pops and what talks? Then be easy. Listen to The Lounge, Fridays at 3 p.m. The Lounge. It's about celebrity interviews and more. The Lounge. Only on Odenigbo FM. Anya but the lounge, It's still me, your girl, Asamalova. My people, Ona know as it be every Friday for the lounge where they come straight to you from Odenigbo 99.1 FM Obosi by 3 p.m. This week on, because Agbalanze Onyeka Okeke go dey live with Asamalova. Mike, is it good to go? It's me at the live. Country people, my name is Agbalanze Onyeka Okeke. I'll be live on Odenigbo 99.1 FM Obosi with Asamarova this Friday. The question is, are you ready? Because it could be hot. The lounge in Bano. Hello, my name is Emeka Makeze, Nollywood actor. Right now, I am chilling with Asamalova on Odenigbo 99.1 FM, Obosi, Anambra State. Don't touch that dial, or... Where is the other one? No day, I'm still on the call. Oh, yeah, use that for I'm okay. I don't know if you be fine. Why not? But what did you make on Ghana? I'm out working with tonight. So now, you eat the headset. I want to ask you to do that wrong way. It's a good day. Here we can name the lounge. You can have a regular 99.1 FM. Ikukuego. Nakusanyi no kanyi tapia siya ifaro. Wanyanga pa kanyi said no get the lounge. You can have a regular 99.1 FM. Obosi. Asamalova no no bo. Kamba balone mole ayena kone kwena si n'otu nwa madina akụ egwu onye nke anyị ji etu n'ihe banyere egwu na ọ ga-abịa n'ime the lounge wee na-asị nwanne m ịdịkwa nkwadobe maka na ọ nọgide ebe a. Kedu onye anyị na-ekwu maka ya? Agbalanze Onyeka Okeke. Agbalanze Agbalanze nwanne m nke na-eme ọsọ ugbu anyị na ịnọ na ime Odenigbo 99.1 FM nọ o kedu ihe nwere ịgwa ndị be anyị? Igbo ana m ekene ndị egwu m niile n'ụwa sọtụ. Ana m ekene nke onye chi nyazelu etu a ndị niile na-akwado egwu m n'ụwa niile ebe niile ụwa sọtụ. Asịkwa m ekene dịrị unu ndị na-egekwa Odenigbo FM jisikwa n'ike na-ege na-asọpọtụ nụ Asamalova na the lounge maka na o ji egwu kedu onye bụ Onyeka Okeke? Onyeka Okeke bụ onye ndị owu n'Olumba North Local Government of Anambra State. Onyeka Okeke bụ an instrumentalist, a vocalist,
music producer, songwriter, and an activist. Okay. Onye Orumba, Owu. Ndị Owu. Ndị Owu n'Orumba. Mana o nwere afọ a na-agbanyere Onyeka Okeke n'ime afọ ya. Agbalanze. Kedu ihe mere eji akpọ gị Agbalanze? Kedu ka o si wee bido? Agbalanze bụ na 2016 ka m tinyebere n'afọ. Though na ana m azabu ya. So ntinyebezi ya n'afọ m n'egwu. Agbala bụ mmụọ. Nze bụ ndị echichi. Na mmụọ ndị echichi. So ọ ihe m na-akpọ na jita ka m ji aza Agbalanze. Okay, gụwa ji aka gị kpọba onwe gị ka ọ na ndị mmadụ kpọbara gị ya. Ana m akpọ jita na-agụ ọ ihe mmụọ. So the power of my music is Agbalanze. the spiritual strength of the music. Okay. Ebe aka Agbalanze Onyeka Okeke. Yes. Ewekwa n'iwe. N'ime nkịtị na-agba ha na-anụ Agbalanze Onyeka Okeke anụnwa. Afa gị na-ada, onu gị na-ada. A na-eche ka mfu ofu papa na-amalili. Anyị ama na okorobịa si na nze ka ume. Keduzi ka o si abụ eji dị iche unu anada dindindin? Onwe ka unu si eme ya ka ọ nọọ ka Chukwu si wee hazie ya? Ọkwa ka Chukwu si hazie ya. Ọ nataluchi. Enwere ndị ga-adakwa dị mkpa otu a akwụkwọ okwu ọ gaghị enwe weti. So Chukwu kwado gị ka ị rụọ ọrụ ya ọrụ, ọ ga-enye gị oche ị ga-eji rụọ ọrụ, ọkọnye gị ngwongwo ị ga-eji na-eme. So the voice so na the ngwongwo. The voice na Agbalanze. N'ime egwu gị niile ikuku ego a ọsọ bụ enyi. Ka anyị kpọrọgodo ya ọzọ. Ndị na-agụ egwu imirikiti n'ime anyị na-afọ ka ndị aga m efu. Anyị na-afọ ka ndị amara ife ekwe na-akụ. Eziokwu ọ dị n'afọ. Onwe mgbe ọ dị like. Onwe mgbe ọ dị otu a mgbe a na-akọsa nsị. Anyị anyala akpa ọgwụ na-akọsa ọgwụ. Mana kịta akpa ego ka anyị na-anyazi. Anyị ada anyazi akpa ọgwụ. Ndị gboo nyala akpa ọgwụ ọfụma. Anyị nụsịrị akụkọ bifo anyị bata mbụrụ mgbe anyị na-abata ịbata mmadụ akpọ egwu ka ị chọrọ itizi. Emenwukwa ihe ndị egwu na-egbukwa gị emekwa gị nke a mere nke ọzọ. Mostly ndị egwu ochie nwụsịrị mysteriously, you know, most of them, or would I say some of them, when they won accident, like Cardinal Resorts, one accident, let's know one accident. So a lot of things, poison come. So there are a lot of people. So man, I change the concept. Onye egwu ọna n'anya akpa ọgwụ na onwe ife ọ ga-etinye. Fine anya si na-abụ akpa ego ka anyị na-anya. Agbalanze, enwe ike ịgwacha anyị your educational background? Agụkọbakwa m akwụkwọ because to me education onwe ka nsi afụ education n'obodo a. So I further ka m education. Agụsị m secondary school Jezobo onwe m. Ọzọ na obodo anyị nọ nwe ka o si dị. And high institution to me boom you just expand whatever knowledge you have. Okay. So as kind of egwu anyị nwa m nke anyị na street ka anyị mụchita. Ka njọ gị ịdọpụtago m ụkwụ. Ọ bụrụ na nkịta anụ nwa mpọmpọ nwa gị ruo na SS3 sị gị daa dị ijikwa ego ihe ejizi ya nke abụrụ na ego ihe ejizi ya adịrọ. Ọ sị gị daa dị efu ka o si wee dị m nkịta mụ nwa achọrọkwa ịga further my education. Mụ achọkwa ka m baa street ka nje kụọ ya na street. Kedu ife ị ga-agwa ya? Ma akwado ya. Ma akwado ya maka onye gụsị secondary school. Ị ga-akwado ya. Onye gụsị secondary school je mụọ kapịnta. Ada amụ ịsụ oyibo na university. Agwakedogo m help my fans on my page. Ebe a na-amụta oyibo na primary school and secondary school. Ada amụ ịsụ oyibo na university. Ihe na-eje na university bụ ọrụ law ka ị chọrọ ịbụ ịnọdụ na law ije law expand anya
to a professional standard. So time I HJ University go 4 years. Only by main market about 4 years. Main market university. University of University of Trading and Buying and Selling. Man, for a lot of people are still agreeing with me till today. Main market is a university. So only about 4 years boy in a main market. Only can go to but I know after 4 years only boy It's ihe a na-amụ na mahadum bụ ka onye ahụ bawanyazie ihe ọma ama. Nwa sị gị SS3 ka mbutu onye na primary 6 ọ sị gị dadị achọrọ m ije ezo ndụ m achọrọ m ịfọda mba ọ ga-agụsị secondary school ka ezi ihe ọ ya eji gosi after all ihe ekuzikwa na primary ka ekuzi na secondary ọ bụrụ eziokwu ọ ife iche mgbe m nọ achọbụ my brother chọrọ mgbe m ji Abuja ka azụọ m na akwụkwọ ha ga-azụ m mana ife iche ha azụ afịa ihe na secondary school bụkwa expansion of ihe primary school odogo anya inweta nugo the scheme of work inenege nọ ya na-ekuzi ndị secondary ka a na-ekuzi ndị primary nọ na nke ndị afọ na-aka yes so ka ezi ihe iji wee sị ihe ọ ga-eji gosi secondary school maka na secondary school ọ dịgodu n'ọfọ na ị ga-agụpụta secondary school ọ ga-enyere gị aka university na secondary school ha bụrụ ofu university bụ iji gbasazie the field ichuzgo na ihe nchọzi ya bụ ka njezi university jeme gịnị upgrade ya ịghọtago for professionalism ka ahụ ike wee nwụọ m n'ọrụ so that nweta certificate wee nwụọ m n'ọrụ so onye je university nwere ike ije mụ kapịnta ọ mụsị after 2 years ọ bụrụkwa professional ka Agbalanze Onyeka Okeke na-ekwu nke a ụmụnne m ọbụla nkịta ka esonyere anyị ka na The Lounge nke na-abịara gị n'Odenigbo 99.1 FM Obosi Agbalanze Onyeka Okeke ezigbote nwa afọ Igbo na-akụ egwu akọsa ka anyị na ya nọ o wee na-enyekwa ịmụkwa na uche onye adịghị ya njọ ike ịma na uche bụ akpa ịnyara nke gị ọ dịghị ka ọnyanwa kacha nyanwa na-achọkwa ka ọ kụwakwara anyị nekwa ọmụmụ a na-amụ ọmụmụ everyday okenye na-amụta n'aka nwata na-amụta n'aka okenye Agbalanze kedu egwu izizi ị kụrụ egwu izizi m kụrụkwa Calypso High Life akụchara m ya wọrọ ndị kwele ele my friend Wonders nọ n'Old Road were dị egwu produce oti n'afịa dị egwu agara 2006 nwa bụrụkwa jita m kpọkwala onwe m jita m because I'm an instrumentalist akpọsiri m jita ike very well even a lot of artists na-ewu tata work with them a lot of artists na-ewu today so 2010 I decided I'm forming my own band Majestics Agbalanze Majestic Soundmakers International Band okay. So how long can you go na the music industry? 98 till now. 98 or 22 years. Yes. I think. Yes. I've been in the industry for 22 years. Anota. Ya ta ka m mechigodo ọnụ ka m ghara ikwubere ihe a nchọrọ ikwu. N'ime egwu gị niile kedu nke ka fụsị n'anya kedu nke ya agba ọkwara anụ na ọ bụgo na ị nọ n'ime ya ịnọgo n'ime ụra na-atọ gị ụtọ ịnọrọ na ka ọ kwụrụ ozugbo imepe anya Ifeọma meela anyị kedu maka olileanya kedu maka olileanya maka ịma na apụtalụ na o nwere ebe m nọ a na-akpọ olileanya afọ ndụpụ na-ekwu okwu gbasatara nwee sị ka m jụọ gị kedu ebumnobi gị tupu ịgụ egwu ahụ akpọrọ olileanya ịma na ụfọdụ ndị n'ụwa anyị nwe ka anya ọ na-esi enete nwunye ha enwechara family domestic violence juru ebe niile so mụ nwa nwere n'ego igolu nwunye m moto nwere m ego igolie ihe ndị mgbagwoju anya ọzọ ka ndị ọzọ si art so mụ si n'ebe m nwere ike ịghọtago ebe m na-esi art m wee art ya nke m so ofu ihe aka ọ ka so acting ka na 5 plus 4 9 8 plus 1 ọkwa 9 Agbalanze biko ụfọdụ ke ndị a na-atịlị a ga na-art na ị ga na-eme onye ifo n'anya na-egosi
love of action. Yeah. For me, love is action. You are not showing love, you are not serious. So you can show love. love. You need to be showing it. Baby, I love you. Baby, I love you. You can show. How do you handle your female fans? Kato it. I saw you all over. And to buy me yours. I saw all over. Can you handle your female fans? I'm going to get you. I'm my dodge. Female fans, I like you here. I like it. They're just fans. If I know, I'm massive and I support. Okay, now let's say I'm a fan and a female. All right. Okay, also the music, Kiniko, with a sum of 10 million naira. Okay. But I want to have a week with you. What will you do? A week. Let's say let me say 50 million naira. Okay. 10 million, 50 million. And I want to have Kiniko with you for just 2 days. What will you do? As okay, pop, I'm ever get up. 50 million, I'm going to go back. I can't go now. Why not? You don't mean it. Of course. You want to FB. Hi. The value of everything we are doing now is on money. Value of everything I did in a commodity. The value, all the value of everything we are doing is on money. So I'm going to take a month to satisfy my female fan. Hey, 50 million. Agbalanze 50 million. Then I release the count. And I alert a blues of bed. When you're not a spiritual problem. Always spiritual problem. I'll give you a giver. Now my side, I'm a free thinker. When you're not 50 million. What if na Olilanya guy? Olilanya sim there with no. If you okay, man, okay, no problem. Agbalanze. I know for the lounge. Nke na-abara gị n'Odenigbo 99.1 FM. Asamanova nọ n'ọgbọ. Agbalanze Onyeka Okeke. Onye na-ekwu ka o si wee dị ya n'obi. Bụ ihe nọ n'ọgbọ. Agbalanze, o nwere ihe mfọ na Facebook. Okay. Gị na onye ihe gị na-amasị, because I believe na your fans na-follow gị there. Ọ bụrụ na o nwere ndụmọdụ inye. Ọkwa ife niile na-efolo m bụ fans. Asị m na ebelivu. Ịghọta. Maka amacha m na-enwe ndị na-amonitọ anyị ma. Now, o nwere the post imeke maka na nyanwasị na onye isi nkwọcha ada atụ iche n'ime ọma ahịa wee zaa ya ife eza ya. Ọ bụrụ banyere ihe ajọ ọrịa anụnwa akpụ n'ọnụ. Nchọ ka m mara ihe butere okwu afọ nke izizi ya na kedu ka isi wee handle maka na afọ nke isi wee pịanyụọ ọnya bụ ọkụ ọnụ onye ahụ dịrị elu igbo onye anyị nọ pịatuo ya ike kwụrụ ọtọ bụ ya. Achọrọ m ka ịkpatụgoro aka na ya tupu anyị emepe phone line. Asị malova. Ezigbo mmadụ. Ị na-enyokwa isokwa monitor. Ime bụ ka a na-emenụ. Ihe butere dị okwu bụ na post gbasara COVID-19 to all performing musicians in Anambra State because I'm the PRO of Anambra State P-Man. Okay. So when me post, we see onye ọbụla ndị na-eme Facebook live concert because COVID-19 amelo ndị high life. Onye ọbụla chọpụta the value of internet. Because I've been telling them they should come on to speed in internet. But thank God for COVID-19. At least I have to go full ọba minus na ọ na-egbu ogburu ndị mmadụ. O mere ụfọdụ ndị otu anyị amala ulu ịnọ n'ịntanetị balasị onye egwu. So ha wepụta emebe Facebook live yotago wee na-abuse na-expose onwe ha to the virus. So onye ka njide editing na mmadụ 6 or 7 or 8 is too much. They should be taking like 2 or 3 artists per show. Okay. You understand? So that can reduce your cost. Makana saliva na aba na mic.
Yeah. And all the points they will look at. Unless you have your own phone, when we phone and 18 and mic, you can buy one for yourself for that galon 100 naira. You will teach you go with another mic, you will or you use hanky. Like yesterday, I was with my friend. So Onyeka Okeke you did it. Also sound. I want to use this opportunity to appreciate also sound and my wife. My birthday this week in the also sound. Also na achina. Oh, for you to I booked and go now. All right. And I say happy birthday and welcome opportunity I can have. So I know Nyane enjoy. So I posted about it. So Ode the thing was so na one is the performing musician here using the mic. We just an event hosted on Facebook Live. We look at mic, mother boy, so he started like he's not happy with it, you know. If you die under, what's your no cause different hairstyle? Yes, yes, and sanitize. Okay. Monday, no get the lounge. You can have 99.1 FM. Because the guy in a bonnet on a water tunnel about Agbalanze Onyeka Okeke. I don't know when I teach a richer. I don't need to be Kenya. I don't know when I'll reach a itineria. After my trouble. Or didn't you carry? Yami Gamma Bonega Bakare Quantia 070 194 78850 or 070 381 55515. Hello? Hello? Good afternoon. Let's go, Madam Keki, man. I am at one. Nam can get him. Onye? Okay, Osi can him. No, oh. Onyeka Okeke. Osi Dalo. Thank you very much. Amen. Hello. Babon Kitikewe. So bad. Okay, Tilaro. Hey, yeah. Hey. Organize. Thank you very much. Hello. Hello. Oh, madam. Can Opanomia. Ajemo wana. Malaysia. No. Odenka Nnamdi. Nake. Oh, the cake or giddy. Oh, yeah. Nana, what are getting now, Mazak? What I go?
Odogwu nwa daalụ. Keki ime. Nwa Chineke. Odogwu. Daalụ Odogwu. Daalụ. Ise. So I na-asịkwa na anyị kwụgị n'azụ ebe ọ bụla isikwa anyị kwụrụ anyị nwe ya akwụ ụtụ ebe ọ bụla anyị nwesịkwa anyị kwụrụ na gị na-akwụ ịghọtago Daalụ item 7. Enwa folo n'anya. Olileanya m. Asakwa n'egwu a. Olileanya m. The mother of my daughter. Olileanya m. I will be the warrior to fight for our love. We will fly together, fly higher than the dove. I will be your wall and shield you from danger. I will take all the pains, for to me they are no stranger. Okay, from Agbalanze, aging Kiketa. Okay, for na you put ọzọ dị gị n'obi. Isi m na ọwa na-efe ego bụ ya wee jesi ọgwụ ya. Iwe olileanya m ọsọ ma asa kpọọ egwu a. Ọ na-amana kamgbe egwu a na-akpọ na Agbalanze ezuru ike. Agbalanze. Kọwalụ m. Egwu m niile na-atọ m ụtọ. Nke a dị ka egwu ọfụ. Ịma na egwu anyị na-eti ịbụrụ recording artist. Ịnọgide egwu ga-akọ gị n'arụ. Egwu gị ndị nwesị ya nwa adịsịa gị ochie n'arụ. So you need to be recording new music to keep on the inspiration. Wee na-akpanyite mmụọ gị ka ihe a na-eme wee na-abịa. So egwu ọfụ ọ ka na-atọ m ụtọ asị egwu ọfụ. Na ọ bụrụ maka egwu ọfụ ọ na-atọ m ụtọ n'obi. Akpọkwa ya ọzọ maka na ọ na-atọkwu m ụtọ. Chọọ iji opportunity a kpọtụ ya ka people ọkwa ị na-awa anya don't worry. Don't worry, the mic is off, you can talk. Enwe m ajụjụ ọzọ ya abụ ebe gị na-emere m ka ya wife anyị. With a smile, so lovely like my guitar. I love your lips when they're wet with wine. I love what I see. Achalugo dear. When you manner is here, monarchy get you baby. Malumu jepe, achalumu papagi. You gave light to my soul. When me for Geli. I got my solo get party my baby no. When me for Geli. I got my solo get party my one. It's a good day. It has really what the Mazuri Zoria Kewena art. What a if you go to that way, Kewena art. Any day in art. Any day in art, no. And not today by film. Yatago. When Kia by like buy the film, film ada was na West cinema. Oh. Manidi dik yana wave. Can I kill you? Makanodoga broga. The market to get you on time was 070194788850 or 070381555515. But anyway, kissing you right now, what you go Facebook at Odenigbo 99.1 FM.
Na Twitter anyị bụ at Odenigbo 991 FM. Instagram wee bụrụ at Odenigbo 991 FM. Ụkwaziri gị sonyere anyị n'ọwara igwe oyibo anyị ebe ọ ga-abịa ebe ọ bụla na ị nọ gị na-ege anyị na www.odenigbo.fm.ng. Anyị nọ n'oge The Lounge na Odenigbo 99.1 FM Obosi. Agbalanze Onyeka Okeke na Samalova. Ihe nọ n'ọgbọ. Hello? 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 Biko ife ọmụ ihe mee mbụ na ị ga-agbatu igwe okwu gị, o? Good afternoon. Ka eke ime? Nenye nwa ka ebe isi akpọ? Nọ, o? Nenye nwa daalụ. Chai, thank you very much. Thank you. Daalụ. Ekene? Hello? Baba mmadụ. Ndewo. Onye ka nkene? Thank you very much. Ndewo Chukwuebuka. Akwa na egwu ya nwoke afụ ọnụ. Anwụtakwa m nke ata. Daalụ nne. Ezigbo mmadụ m. Bụti ya enweta ozi gị. Ịnụgo na egwu gị enwe na. Hello? Ezigbo mmadụ m. Asa mmadụ. Asa da mboko. Keke ime. Nne ndewo, kedu onye nkene? Mama Ọdịnaka, ka eke ime, ka maka Ọdịnaka. Unu na-enwetakwa onwe unu. A na-aṅụkwanụ mmiri ọkụ maka COVID-19. Ise. Thank you very much. Mande. Somewhere. Biko na ya amasị m ọ bụrụ na ị nwere ike ịgụta n'anya ofu egwu Ọkwa anyị na-asụlụ gị Igbo, ị na-asụlụ anyị oyibo. Onye Igbo malife na-eme. Ọkwa anyị na-asụlụ gị Igbo, ị na-asụlụ anyị oyibo. Ka anyị sụba asụsụ Igbo, na asụsụ Igbo dị mma. Ọkwa anyị na-asụlụ gị Igbo, ị na-asụlụ anyị oyibo. Onye Igbo sụba Igbo, asụsụ Igbo amaka. Ka anyị sụba asụsụ Igbo, asụsụ Igbo amaka. Nekwa na asụsụ Igbo dị mma. Asụsụ Igbo amaka. Asamalova. Asụsụ Igbo bụ afa traakị ọkụ ya. O so n'ofukwu egwu na-aba m. Ụmụnne m ka anyị pechala m ya nwa obere. Anyị sụba asụsụ Igbo na asụsụ Igbo dị mma. Ọkwanye na-asụrụ Igbo, ị na-asụrụ anyị oyibo. Onye Igbo sụba Igbo, asụsụ Igbo amaka. Asụsụ Igbo asọkwa onye m. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo amaka. Ọkwa na asụsụ Igbo dị mma. Asụsụ Igbo amaka.
It's a good day. Onana you're in for. Oh no! Agbalanze Onyeka Okeke. Upon na-ekwusi na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo ọ dị ka ọsọ n'ọnụ asa ka o si apụta ejirikwu na-ewe sụọrụ wee gụọ n'ụlọ egwu na ọ bụrụ a na-asụrụ gị Igbo na-asụ asụsụ bekee ekwugo ọsọ gbuo onwe ya Agbalanze a sị gị na o nwere ajụjụ nchọ ịjụ gị emetakwa nke a na oke maka na ajụjụ a nche ịjụ gị ọ ya ada ụda ihe ayọ m ayọ n'elu anaghị na-ayọ ịma dọji wee maka ka m mesi dọjizi maịkị ndị mmadụ ya ama na m adọji maịkị o nwere ike ịgbanyụ dị Facebook ndị na-ege na 99.1 ndị na-ege na www.odenigbo.fm.ng nke ka mba Facebook ka m mesi dọjizi maịkị ha My direct website was 070194788850 070381555515. Hello. Hello. Good afternoon. Madam, get you man. Hello. Call back. Ana m anị dịka ezigbote onye obodo ọ bụrụ na ị kpọọ ị na-anọgodo anụ nke m ana m anụ nke gị gaa n'iru na-ekwu ife na-ekwu. Hello. Good afternoon. Good afternoon. Nne m keki m onye ebere ebi keki ime nsogbu adịrọ nọmba nke mụnwa ebi ị na-anụ ihe m na-ekwu ihe ahụ bụ onyinye biko ọ bụrụ na ọ gaghị na nke gị nwee ike tinye ya onye ọzọ nne m alright thank you hello ezigbo mmadụ nke ka ime ayajajaja gwabagaba anụ no oh bọbọ nkịtị no ka ka ụkwala mee na nwanyị dị odogwu nwoke ka eke ụmụ nwanyị ime niile ọkwa ya eziokwu odogwu nwa mba mbọsị ya echie mma akpọ unu nchanụ unu ga-etinye arụ ndị egwu niile yes ise thank you sir Agbalanze ọ bụrụ na onwe onye nchi igwe bụ kịta anụnwa wee sị gị Agbalanze biko ama m agụ egwu ị ga-ekwe onye ahụ ọ bụrụ na ọ ma agụ egwu ị nwere ike ịkwado nwe onye afọ produsa kpọrọ nkịta ịmakwu ha ede ma egwu nye gị just nye m guideline ụdị ihe ịchọ edelu m gị egwu nye gị ego gị na-egwu mana iwu bụ nọọ na mba ọ bụrụ onye afọ ejiri ego ka m na-ekwu o jiri ego mụnwa kọmpanị m esibe ike sign artist mgbe ezuo music esibe ike sign artist so I'm kind of use it for my own self because now the marketing I fujula na street like na ajum mama for the education I go university na street so I go invest in the street here am value of money street na achi owa niile Tupac street DML